Olugono. Ade kudupa made no kuma. Oye me kroma. Ebule yelo. Si ajine Ugochi na gani ulu. Yuko kanyumba koketa. Wewe nesa. Eta negade. Eta Ugochi tubelu. Eza Ugochi tubelu. Woko mama oraifite. Egade. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmanye ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmanye ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị ukere dịga anyị fọnda mba gị ndị oche ndị anyị fọnda mba gị fọdụ asịkala. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwanụ m n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba. N'ụbọchị tata, eziokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ ihe ị ga-ama dị special about 3 o'clock prayers. Yes, ị nwere ike na-anụ ndị Katọlik na-ada ekwuwe okwu 3 o'clock prayer, akpa ya divine mercy hour bụ eziokwu. Taa ka mma tiwara gị aka oyibo nsogbe ị mara ihe dị behind that 3 o'clock. Nke abụọ, mma akọwala gị isiokwu anyị ji bịa bụ ịgwa gị ihe niile ị kwesịrị ịma gbasara spiritual exercise, because n'oge a ka mmadụ ji akwụnye onwe ya n'ọkụ. With that spiritual exercise anyị ma na-akwụpụrụ n'ọkụ. I can tell you, ige ntị ya aghọta. Nke ikpeazụ na topic anyị ji bịa bụ uru ọ balụ mmadụ ịda aga ọfọ na-achụ àjà for 21 days ritual. Ọ dị very powerful. Maka ndị ọpụta bụ izi ha na-afụ m, abụ m onye isi nchụàjà na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụàjà na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Ọ bụrụ na ị na-esonyere m n'oge awa nke eziokwu, gee ntị ma gee ntị nke ọma. Ọkwa dị mkpa maka àjà anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst ka na-aga n'iru. Anyị kwuru àjà mbuli elu, àjà a na-achụ n'igwe maka na ike dị n'igwe bụ ike. Ịchọ isonye na àjà, ị nwere ike isonye ebe ọ bụla ị nọ under the sun, maka na ike Chukwu zuru mba dum. Ịchọ isonye na àjà, forward ya 3 prayer request, make a donation token to the account number. Ịchọ adịzie m na WhatsApp, agwa m other details I need in order to book you. WhatsApp number ị ga-esend ma ọ bụ ị ga-akpọ bụ meseji na WhatsApp bụ 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ka bụ ihe ebe ihe send message. Nke ọzọ, ọ bụrụ na ị laikiri nkụzi a na-akụzi na ị na-awọchị afọ m Eziokwu TV, mana ị chọrọ ka ị riwọchị ya nkụzi ọzọ,
ma ọ bụ na ịchọ ka isi arịa ndị mmadụ, jee na Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite or YouTube channel. Jee ebe ahụ ị ga-awọchị nkụzi anyị nwere over 1000 lectures ihe gbasara ọdịnala Igbo. O nwere nkụzi ọbụla gbasara ọdịnala Igbo afọ dị ya, maka na ihe anyị na-akụzi every day for years now. Yes. Then nke ọzọ, onwe movie ọbụla ịfụrụ na Eziokwu TV, I can tell you afọ ya ebe ọzọ, because all our movies is exclusively owned by Ugochi Tubelu Movie Productions. Onwe movie anyị likere, jee na Ugochi Tubelu Movie Production na all YouTube channel. Ebe a ka ị ga-watch all our Nollywood movies. You can share it or download it from there. Or ije na Eziokwu TV Nollywood movies. Ọkwa our channel, ị ga-afụ our movies there. Ma ọ bụ ije na Eziokwu TV na YouTube, ị ga-enwetakwa our content. Ka bụ ihe kwesịrị ịma. Nke ọzọzi, ọ bụrụ na ị nwere onyinye na you have what it takes to be a star, to be an actor, chat me as well na WhatsApp. Indicate na ị chọrọ ka anyị nwee ike nabata na our productions. Our mission bụ ka enye upcoming people who nwere vision a platform in order to shine. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa. Ọgwụkwa na o nwere advert ị nwere bụ ihe gbasara ọdịnala ị chọrọ ka eshoo na Eziokwu TV, chat gbazie the number as well. Kwuo na ị chọrọ gbasara advert and partnership. Ọ bụrụ na ị chọrọ ịbịa na Ugochi Tubelu Ọdịnala Temple na ị na-watch from Eziokwu TV, na anya na screen anya ị na-eshoo ya kwa ụbọchị, ị ga-afụ adres step by step etu ị ga-esi locate the temple. Then ọ bụrụkwa ndị chọrọ ịpartner anyị, just na watch program anyị na television, ihe nweta other information you need. Anyị gaba n'iru. Ihe m chọrọ ịkọwalụ gị wụ gbasara 3 o'clock prayers. Ụfọdụ ndị mmadụ adịghị aghọta how things work, mana ana m achọ ịgwa gị na meseji anyị ji bịa tata ga-eme ka bandage, let the bandage fall. What you don't know is only a mystery to you, but not to all. Ka nkọwalụ gị, ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ. Ihe nji ama atụ bụ ka m nwere ihe ịma wee marụ gị atụ. Ihe o ji abụ na-ekwu okwu asị m ndị mmadụ adị m ekwu otu Baịbụl bụ ọ bụrụ na Baịbụl ka bụrụ spiritual book, mana ọ maka n'ihi na 80% of my audience have come across Bible in one way or the other. So mmeji ihe dị n'akwụkwọ ịma wee marụ gị atụ. Mana if you ask me to recommend spiritual book for you as a nwa Africa, may recommend gị Holy Incoming. Yes, I nwere in Igbo, nwee in English. Man ụfọdụ ndị Igbo na-amara. Yes, on the Godian religion, oke ọdịnala. Ọha chịkọbara ya. Ana m achọ ịgwa gị na akwụkwọ anwa bụ a holy book. Ọ bụkwa ndị nna nna anyị ha dere ya. Yes, ị ga-asị m how. Ana m achọ ịgwa gị na ije na Holy Incoming, na nna anyị Dr. Nnamdi Azikiwe so wee dị ịma ya ọkpara ha iwu nna ha. Ndị a niile bụ great personality. It will trace you na ndị a nna akpọrọ gị afa rejected their English names because of ihe ndị anyarị mere. It might trace you to know that Dr. Nnamdi Azikiwe na afọ English ya bụ Benjamin, ama na ụfọdụ ime na-amara, mana o rejected ya maka ihe mkpagbu na ekworo na anya ukwu imegide agbụrụ Afrịka. So ana m recommend Incoming. However, m ekwu otu gbara Bible maka na I was once a Bible scholar, so m mesịrị ihe ma wee malụ atụ nugo. Akwụkwọ otu Bible abụọ na Bible ka dị more spiritual. After all, there were some distorted facts dị na ya bụ a book ahaziri nke St. Anselm ma St. Augustine ha so na ndị chịkọbara ya n'oge ọchịchị Pope the 60s to 60s. Then mana ihe m chọrọ ịkọwata abụ na dati akwụkwọ agbakwuru Bible. Old Testament ya bụ akwụkwọ dịburu ya mbụrị before advent of Christianity. Yes, a na-akpọ ya scroll or Torah ndị Jew. Na mana ka anyị gabazie n'iru na ihe ji wee bịa. So ihe m chọrọ ikwu otu mekwu otu bụrụ Bible ka nsị ihe ma ọ ga-akụziere gị ihe. O nwere ihe mere na akwụkwọ ndị ụka ọbịa mmerụtazi ebe dị ahụ chapụta mana nkọwa akụkọ anyị ma ya. A gwara anyị na o nwere ebe a na-akpọ River of Bethsaida. River of Bethsaida. Na River of Bethsaida na o nwere nwaanyị ahụ adịrọ na nwaanyị a ya ga ọya at 8 years. Yes,
he had me right 38 years. O wee bụrụ na o nwere oge mmiri a na-agba oruo maka na agwara m unu na ike dị. Gwa unu na enwere ike anọ dị n'ụwa nọchitere anya 4 cardinal points. Na ike a na-adị n'ụwa bụ ike dị n'elu, that is ndị anyanwụ na ọnwa na kpakpando, ihe a bụ ike ọnwa na ike ọkụ. Nke a ike a ọnyanwa ka okpukpere dị iche iche na-adọrọ ya bụ ike. Kpata na ndị Rom ya gwa na ha worship sun god, the Sunday or okay, it will interest you to know na okpukpere niile nọ n'ụwa na-efesi the east ma ọnwa anyanwụ maka na ike dị. Etu a ka ike si dịkwa na mmiri. Yes, ike ọgwụgwọ nsọ, ike nwere onwe, maka na ndị mmiri call them the mermaids, the water sprite and the other elemental beings. Ndị a bụ ndị na-ejeru Chukwu na mmadụ ozi. Their work is for the glory of God Almighty. However, they normally come across man in the course of discharging their duties. Now, mana ihe mara na ike dị, kwenye na ike dị, ha gọzie gị. Ha bụ ndị na-agọzi mmadụ, ha bụrụ ndị na-ebutu mmadụ ana ma ọ bụrụ na ikwelu. Yes. So ndị mmiri a onye akpatalụ na akụkọ ị ga-anụ maka river of Bethsaida. So I wee sị na Jizọs ndị ụka ọbịa na-agagharị wee fụ nwaanyị n'ebe anwa for a very long time. Wee sị ya, nwaanyị, kedu ihe kpatara na ịda ebere na mmiri? O nwere oge ọ na-agba oruo river of Bethsaida agbalụgharịa ọwọ mbụrụ ha na-anwa. Onye ọbụla bụ onye ahụ adịrọ ọbụ ụzọ banye na mmiri a ka nwere onwe ya. Ị mara ọnwụ na ya na-agwa ụnụ na ekulo na-agwọ ọrịa na eze na-agwọ ọrịa. Ụfọdụ ndị mmadụ na-asị how come, mana asaịdị gorogo na Baịbụl ebe eji mmiri wee gwọ ọrịa. Elotakwa onye agha anwa, onye Siria bụ general, nwa Medie, nwa Israel gwara ya maka ekpenta na ọya na ahịa ya jee na obodo Jerusalem na river dị na Israel ka ọ wụọ ahụ. O wesị ahụ mmiri dị na Israel ka mmiri be ha mma, mana ọ si anya jebedo ekere ọrụ eke. Enwere nke mmiri ọbụla nwere ihe ọ na-alụ n'ụzọ pụrụ iche. Then enwekwara unify work all the mmiri na-alụ, mana enwere mmiri ka mmiri. You know why? Maka ihi na mmụọ nọ na mmiri dị iche iche. Ọ bụrụ ihe mma akụwara tata, ịmana ị nwere ike ịmara na enwere eze nwaanyị nwee eze nwoke. Then nke ọ na nwere ọrụ ọ na-alụ. Now mmiri a Bethsaida a na-ekwu maka ya na ọwọ mbụrụ onye izi bara ebe a na-enwe healing. Jizọs wee jụọ nwaanyị a kere ihe kpatara na ịda ebere na mmiri. Ọ sị ya na ya nwere mmadụ na bifo ya na-ebini ka eje danye na mmiri a na ndị ọzọ eburugo ya ụzọ danye na mmiri a. O nwere oge ọ na-eji agbagharị, gosi na o nwere oge ndị anjelu nke Chukwu ji agagharị na-eme mma na-atọ ndị mmadụ na-agbụ. Ọhịa ka m chọrọ ịkọwalụ gị. Ihe m na-achịkọwalụ gị bụ na o nwere oge ndị anjelu nke Chukwu ji agagharị na-eme mma. Ịghọtara ya? O nwere oge ike ka ike ji agbadata. Ka m makwarụ gị ofu atụ. Ọ bụrụ na ị ga-elota allegorical story a kọọla anyị na Jizọs Kraịst na okubiri by 3 o'clock, ọkwa na ya anyị nwere ege nkụzi ndị ụka ọbịa mgbe anyị eriri anyị na ndị Rom. Ichetara na agwara gị na Jizọs na by 3 nke ihe ka o ji kubi, ọkwa eziokwu. O webere gị anya na o nwere something dị special by 3, mana ihe m chọrọ iwetara gị ebe a n'eziokwu na ha atụwo isi the story, but ihe dị mkpa bụ na by 3 ọbụla ka ndị na njeru nke Chukwu ji agbadata na-eme mma na-atụ ndị mmadụ na-agbụ ma ọ bụrụ na ikwela. What you don't know is only a mystery to you and not to all. So all 3 a ka ha bịara tinyezie 3 ọbụla whether ma AM ma ọ bụ 3 PM, every 3 is very unique. N'ọdịnala Igbo anyị maara na ọ bụrụ na ọjị gbaa anyị tasị na ọjị ike nke ọkwa eziokwu. Adịba anyị na-atụkwa ilu n'ala Igbo sị na ife tọrọ eru ọ na-eto ọtọ, ọkwa eziokwu. O gosiri na o nwere something dị special about 3. Ana m achọ ịgwa gị n'oge ndị mmụọ ji agagharị na-eme mma. Oge m bido achọrọ m ịgwa the secret how I started. Ije watch ya my video mgbe m started, I wasn't like this. I started small, but one thing is important bụ na I have read so many books. About the possible books in Google. Yes, ịghọta na ike dị. Mana ihe na-achọ ịkọwala gị bụ na ihe m na-eme mgbe m bidoro mbata n'ọdịnala Igbo bụ na I took my time to analyze Igbo spirituality.
I took my time to analyze almost all the world religion. One can go there surprise. Na Catholic Church ya. Yes, I can tell you, I go on Vatican. Catholic. Yes, and when bookshelf maybe I surprise. I see more or bishop. And when on Vatican 1, and when on canon law, and when a catechism of the Catholic Church, and when St. Jerome's Bible, and when they are good news, and when the books of all the conferences of the church, all the council, like Council of Ephesus, example, Council of Ephesus resolved. Now Mary is the Theotokos. Now who are any boy Catholic? What it means that Mary is Theotokos? Now Mary is the mother of God. Now only boy Catholic na Mary wojen kechu. Now let the person be anathema. All councils of church may put you to the offer. No one way Catholic ye na this dogma. And when many councils of the church. So and when those books, no but they were convoke council. He heard you were papier, he heard you were rule now council to the offer. And when those books, and when the lives of the saints, and when volumes of books contain the lives of the saints of Catholic Church, what were individual books. So as a Catholic then, I grew on Bible, because I was a Bible scholar, I grew on Bible from Genesis to Liberation, very good times. And I can say every day I go on one chapter. Chapter is small, I go on 2. I can tell you this under 1 year go Bible from Genesis to Revelation. So here now I want in the Catholic Church. Go see then I was go to the Catholic Church. I was once a member of Catholic Charismatic. I was once a member of Bible Society and on Caritas. I was once a member of Region of Mary. I was once a member of Purgatorian Society. I was once a member of St. Anthony of Padua. I was once a member of Confraternity of the Most Holy Rosary. I was once a member of Brock Rosary. I was once a member of Maria Movement of Priests, MMP. In fact, that one, the last one, not before eventually I left. I thought I was a religion. I got a board and go my Buddha. Yes. So my head should echo while again. Ikede na 3 o'clock. Mbembidolo. I don't come while you to be gradually. I don't joke with spiritual exercise. Let me say this for a fact. If you like, may 60 days and 60 nights. Also, to Ajadi teacher. Also, with Shiloh. Also, with any prayer, any pastor over there if you don't have the highest. In fact, also, TB Joshua, Bethsaida, that river there. Also, also, you want to be the if you're not culture. I can tell you, no one a job on the egg to chat, Tano, who never be the fuego, I don't possible. Oh, that's I just want to get one. You know why? Money is legal tender, is a paper legalized by each country. More money here now. Here I will legal tender to create it one. Yes. So, more I look at that to that legal tender. Here more game, vision, inspiration, knowledge. Then that here one more again of how it can be a problem solver. You know that? How you can be a problem solver for people. That is how we are solving the matter. It's my problem I am solving the matter. You now monetize it equivalent in money and give the person bill or what the person accept your what or what. You know that? Now, why are we paying our medical doctors? Because he or she is solving your health needs. Now, you went to main market. You are looking for one particular item to buy, and someone else brought it to you. The person have already solved your problem, okay? Now, for that reason, I want to solve that your problem. On your kid, you any go question. Now, landlord again solve or solve your house need.
Father, one only a water or the money. Okay, let me use a lady. Let me use a lady I respect so much. Let me use a lady I respect so much. As long as social media and internet money is concerned, is Linda Ikech. She made her money legitimately, to the best of my knowledge. Not some of those people that normally make money from maybe one sugar daddy or so. No. She is not one of the #1 blogger. What is he offering? He offering services of providing platform for people that enjoy gossip. Yes, to come and as in get what they want. So he helping them to solve their need. Their need is they want to go and have fun via gossip. So he presented that platform. So you go there and buy your data, and she makes money. She earns. And because of traffic are going there, companies will come to him and say, Linda, how much will you charge us to place adverts on your blog? You charge them. She makes her money. You understand? So even Mark Zuckerberg, what is he doing? Mark Zuckerberg makes his money because he presented platform for people to solve their needs, social needs, so that they can communicate to one another. He earns his money. So ihe nna achịkọwara ihe abụ na ihe mmụọ ga-emere gị through spiritual exercise bụ ị na-ebunye gị uche mgbe aka iji akwụnye onwe gị n'ọkụ. Ana m ekwusi onwe gị ike. Ụfọdụ n'ime ụlọ kwụpụrụ onwe gị n'ọkụ. Mgbe ọnwụ na ị na-eri nri na-aṅụ, ihe ị ga na-eche kedu ihe ị ga-eme, kedu ihe ị ga-eme ka ị solve some people's problem in order to earn. Yes, it will interest you to know. I use my knowledge I know based on research I have done over time to teach. Meanwhile, even before I joined Ordinary Igbo, mgbe m nọ n'otu ndị ụka ọbịa, ana m esi hold crusade na seminars. So I will be a born teacher naturally. Now, I use that my knowledge to teach, and I earn. My YouTube channel is monetized. I earn, I make money. Yes. So what I can tell you is that create time for your spiritual exercise. During my time, I normally wake up like 2:30 a.m. I put my phone on alarm. That 2:30 a.m. sometimes I can go sometimes have my bath. You know why? To ward off of all negative vibes in what you can attract by while sleeping. Or if I cannot take your bath, you can use mmiri saa ihu gị, saa aka gị na ụkwụ gị. You will also urge to try when you over any 4 times. Ihe awụ purification. Ndị ka leki kwenyere na purification ha awụ mgbe ha jere confession n'aka Fada. Ha kwenyekwa. No nwere ihe a na-akpọ penance. Na ị nwere ike ikpe ekele Maria ugboro 3 ma ọ bụ ugboro one nwa. Nweta indulgence. Jee gụọ akwụkwọ ha na-akpọ Peter. Agụrụ m Peter for years. Ha nwere ike ịsị gị na ije ụbọchị November 1 na-enwere indulgence popu na-enye. Nke abụọ enwere ike ịsị gị na ikpe ebere ogode etu a ka ọ bụdoro corporal work of mercy. Inweta indulgence. Ma ha nwere ike ịsị gị na gị jee n'ụlọ ụka dedicate like cathedral by social time ekpere inweta indulgence. Gaa gụrụ akwụkwọ a na-akpọ Peter ka ịfụ abundant indulgence ha dash out. Ihe na-achịkwara ha nwa tinyere asị ụzọ ha si awụcha their members. Mana ana m achịkwa na okpukpere dị iche iche nwere ụzọ ha si purify onwe ha. Ọ ka ịkwụzie maka ụmụnne anyị ndị na-eti isi n'ala. Ịmadogo na ha chọrọ ana ikpe ebere ewere mmiri tinye n'ọnụ. Onwe nke ha kwutere okwute ha kpụpịa. Ha asa ihu asa aka na ụkwụ ha. Onwe nke ha zọtara n'ụkwụ. Ịghọtara ya? Ihe anyị they want to purify themselves before the presence of God. Ọbara kwa unu ka ya ngwa gị maka ndị Juu ịgụtara na Baịbụl na ha na-asakwa ihe ndị Judaism ha na-asakwa onwe ha. Bada Jizọs wee sị ha na ọ bụrụ ọsọ ịsakwa ihe iko ụnụ sakwa ime ya bụ as long as ha na-asakwa ahụ ha mekwa dịkwa sure na obi ha dịkwa ọcha. Ịghọtara ya? So ọ dị very important before you present yourself, you purify yourself. I can tell you every morning before I go to my temple, I must have my bath. No matter who is wedding. That one sure. Then look ebe anwa mmejikwa ụsọ ọjị chụọ onwe before mbanya.
Those are simple rituals. But not equal ritual. Occultic terms. No. Simple ritual simple means what you normally do from time to time. Become a ritual. You understand? Now, you don't try this morning ritual in name 3 o'clock. You name because of the nature of my job, I don't normally have time for in the afternoon on. Yes. Because no one can run enough from them, that early morning on. Once that time I have my bath before time, I will now sit facing the east. I told you, na east where born one young Sabia. Eba wakikeni, eba ka temples. But you put to na temple was located in the east. Eba wakikeni nede. Already each they build their temple facing the east. Mane mama, manamaki ni novice, all the leaders. Maneto has a site here. They ban a position there with the east. Mane mother. Because the soap of the sun is the energizer. So we hear yama. So oh yeah, we hear melano. So here to remember is we put a bone now see a chanite for your compound with the east. So you will hear by the immunology 4 corners of your room wherever face east. Whether morning, afternoon, and night. It doesn't matter whether man 180. You hear them pounding face, go that location of the east. By so doing, you are drawing some spiritual strength unknowingly. If face here east, he get me a book which you are spiritual guide, but a spiritual guide, but a guide angel, but they are showing you what they just mean something. Yeah, we are for now that the third eye. Yes, yeah, we are the contact, the closest being to you. So you also get boy, I had them body what I get new. No one ever the closest being now, what now, what now, guide again. It walk warrior, your work of one, who's in a bend, goes in a bend again. Yabia. And I will say Yabia with the morning again, so that he can get spiritual forces down. In Messiah, it walk your ancestors. These chairman and these chairman now, over the entities of powers. More, even to eyes, I won't buy a colleague. Okay, let that more. Maria Goratio or Apunobis. San Francisco or Apunobis. It was has a book more teacher, but had a feast of all sense November 1. But who more teacher, the Hennessy and Cara and Konya career, but one a Ben Naggy. Even government recognize it, you serve their fatherland there. But one more kid in a kitchen and a Ben Naggy, me kissing in Powaha. It was I see only or Napo spiritual entities, you don't even know how many they are. It was a boy, he would be able to. But we have no Bodogi where the Abu. Whom we can know Bodogi there, but not again. Only or that boy. It was all the spiritual forces, all on Yapata and all on Doka. How many queer and carry? Haga Wagan the guardian angel. Haga Wagan the elders. Haga Wagan with the hand not endo, not at the throne, according to John, the revelation. The elders. Haga Wagan will show you the seraphim, all of them 9. And 9 pairs of angels. How I work them with prosperities and powers. How I work them with the one in Kenny, Yoku. How I work them with primordial beings. Getting our spiritual cadres or powers. It was a case one of the Nani, but now I work Macandega and Dembo, Dani Cantana, the Nigeria Tukunamadu, Dani never spiritual forces. Owaha, the yes and Ankonia career. How was some daughter solo, upon and middle power terms and language. Aborobon and Abonka had a surprise. Because I remember when I was in India, I speak Hindi. Because their national language is Hindi. However, I believe you can know Google na Madio. Omo picture saying that I forgot na Indian sacramentals will represent which God. Yeah? So here na check akowala game and then never the spiritual forces. How brought God Almighty? However, we benefit from God through their blessings. Example, the way you can benefit from minister. Because minister is the representative of Mr. President. So minister can actually bless you using the fiat power he has as a minister of Federal Republic. Do you remember? The same way an angel of God and entities of powers can bless you. That is, na not Chineke.
Onya ka o ji dị mma na ị nwere ihe ikpe yiri ihe a na-akpọ personal relation PR with all these entities. Don't overlook them. Maka na ike dịkwa. Ka bụ ihe ị ga-eme. Imesịa nke a, then ịmatago ka ndị asị alụ nso gị na ndị forces niile akwụrụ. Ịkpọkucha ha mgbe ị na-eme ihe a, ịkpọdocha onwe gị fụ na nwere ike ị na-anọzi ebe ọkọtrị. Ozugbo ọ kọtrị ya nwa, ụbọchị izi mmeri ka ngwa ọ bụ na ime ihe a nna gbaghị ọfụma, wepụta obi gị niile. Ọ bụrụ na mmanya na ịchọlụ Chukwu okike a na ị ga-efe ya n'ime mmụọ na eziokwu. Ụbọchị izi mmeri ihe a, ma windows are open. Ozugbo m mere ihe onwe ego m ruru ala, akpata oyi wuo m na mmanụ ụmụ mmụọ abata. You want gentle breeze bata. That first down mmanụ na ike dị na o nwere mmụọ bata anụ. So o nwere oge emegidoziri my body began to absorb those spiritual vibration na-abata. So abatazi mma ama na ọbata mana mụ ha ma enwezi that kind of obere that egwu a mmefidu mgbe ahụ at a stage audition normal. So ana m achọ ịgwa gị na mgbe ọbụla ị nwere encounter ụmụ mmụọ, ị ga-enwerịrị that na-aga eme gị. Ọ bụrụ ndị gboo ndị na-akọrọ anyị akụkọ ifo, asị anyị mgbe anọ na onye ezu mmụọ isi ebuo ya, ịghọtara ya. That onye nwere something ị ga-enwe experience ị nwere ka ị ga-esi kọwa. Fad enwere earthly words ị ga-eji wee nwee ike experience ya exactly ihe mere gị, mana ị ga-amara ihe mere. So emekọtazi ya gị na ha abụrụ 5 and 6, ibido kọwara ha igbechi tube ha afa na ụmụ mmụọ na-achọkwa na ekene. Ka mmakwara gị atụ, mgbe Jizọs ndị ụka ọbịa na-abịa, a sị na o nwere mmadụ 10 ọ gwọrọ kwenye chi ya taa. O wee na-ajụ ọ bụ na ọ bụrụ mmadụ 10 ka ya gwọrọ, kere ebe hitere adị nọ. Ihe ọ pụtara na ọ na-atụkwa anya ekele ọpụ ndị ọwụra be anyị. Ana m achọ ịgwakwa na ụmụ mmụọ ndị ọzọ na-eme gịnị na-atụ anya ekele. Ikuru dị ngụ nwa mmadụ imeelụ mmadụ ihe ọma ị ga na-atụ anya ekele, ọkwa eziokwu, ọ na-atọ ụtọ. Etu a ka ụmụ mmụọ si atụ anya kedebe ha, tube ha afa. Etuja ha afa, ihe ọha si adoo n'ịgba nwata na-asa ahụ n'afọ ebe isi mejọ ha gbaalụ. Ihe na-akọwara gị ha bụ etu esi eme spiritual exercise kum 3 o'clock prayers. Yes, spiritual exercise ya bụ oge iji akwụnye onwe gị n'ọkụ, oge iji achaji onwe gị. Because you cannot, they are the energizers, they are the inspiration. Ọ ha ga-ebunye gị inspiration, ha ga-ebunye gị uche. Ọ bụkana ndị Igbo na-atụ ilu sị na ọ na-abụ anwụ jụrụ akwụ ọkwa eziokwu. A being cannot sting without jụrụ akwụ ya. Ọ ga-ejeriri na akwụ ya jụrụ akwụ ya wee gbaa. Ịghọtara ya? So oge nwa mmadụ kere ebe ị na-eje ajụrụ akwụ gị, ka enwe mmadụ jọs mmadụ abụ mmadụ iche na ihe na-anọkọta nnọọ mee without any effort. Ana m achọ ịgwa na spiritual control the physical. Ị kwesịrị ịrichaji onwe gị spiritually ka ihe wee na-eme na ana mmadụ. Ọ mgbe anyị ga-erichaji onwe anyị, kwụnye onwe anyị n'ọkụ, imesịa ya oge awa yọzie ha ihe ị chọrọ ka o mee petitioning. Ịyọchazie ha, esi ha afta gị yọcha, esi ha ikwubisi okwu n'isi onwe gị. Ikwubi okwu unu na-eche n'ọzọ mmadụ. David gịnị bụ Sam ije prime minister edeghị Sam 21, edeghị Sam 35, denye gị Sam 121, ị na-amanye elu. Ihe niile ahụ edere maka na iwe onye eriri eri. You know why? Sam 35 ogu David chọrọ. Gịnị ka ọ jụrụ? Buso ha agha bụ ndị na-ebuso m agha, lụso ha ọgụ bụ ndị na-alụso m ọgụ, ka ụzọ ha gbaa ọchịchịrị and so on and so forth. Ọ bụrụ ogu ka ọ jụrụ. Ọ bụrụ ogu a na-ada ajụsụ onye cheche ihe ọjọọ ya eme anya ma onwe onye si ha ji wee dara digbo onye ya ndụ, onye si ha ji wee nọrọ ya n'ọgbo onye a na ndụ, onye si anyị nwụọ onye anwụọ. Ọ bụrụ onye abụ iji ogu, onye Igbo dị wise. Ebe Sam David okwu biri n'isi onwe ebe ịzọ na ihe ọ na-agabiga at every given time. Ị na-amanye ene mana ogu anyị kwesịrị iji wuo ogudo onwe gị. Ịma ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Ndị ụka na-akpa ya back to sender. So a na-ekwubi okwu. Ikwubicha okwu ọnwa ịnọlifai ya maka na ike dị n'okwu ọnụ. Ịnọlifaicha ya iwee sisi oke gbazie nkịtị wee jụọ ha si ha kedu ihe ha chọrọ ka ị mee. Ha kwube na nwa odibo ha na-eme gịnị na-ege ntị. Imecha anyị pọs wee nwanyị ị na-eme ihe a ịfụ na mgbe ụfọdụ ka ngwa gị eziokwu. Some of the things m na-eme in life now bụ as a result of inspiration m nweta. Even mgbe m bidoro rụwa ọrụ, ọ mgbe m na-eme ụdị ọnọdụ a ka m jụrụ mmụọ kedu ihe m ga-eme
na nchọrọ ka ndị udo achọrọ ka ndị mmadụ n'olu m all over the world. And nwere ihe mbere obi mgbe m na-ekwu just innocent prayer. Ozugbo m kwurie ihe mmụọ gwara m mgbe a bụ ma echefugo training nnatalụ n'ebe dị iche iche njegoro n'akwụkwọ dị iche iche ngụgoro, ma echefugo training ndị Filipinas si from Philippines networking company nso na one of the top head there ntu ha nyere m mgbe ahụ anọ na Abuja, mana enwere m downlines throughout 36 states of federation using network, using social media. Ha wee sị m buru ozi ọma na social media, and believe me, emere m it work like magic. Ihe na-achịkọwala gị bụ na oge ahụ ka a ga-agwa gị si n'ahịa nke azụba ahịa nke hapụ nke mee nka profession dị etu a mee nka profession ahụ ị nọ na ya, oge ahụ ka a ga-ebunye gị uche ngwa profession anyị na-eme ịbụ onye na-eme ihe ejije ngwa adị this one particular thing, ọ bụrụ unique na eji mara gị all inspiration ịmara mgbe ahụ ị na-eme mgbe ahụ ka ị nọ gị na mmụọ na-akpata ha sị gị ngwa biko tinye ebe nka adị ya nka ma etu a ma etu a, mgbe ahụ ka a ga-eji wee gwa gị ụdị ndị gị na ha ga na-amị ngụ, mgbe ahụ ka a ga-eji na-ebunye gị uche, ebunyecha gị uche mgbe ị metaziere ya iputo into practice. Ana m ajọ ọtụtụ ahụ mgbe ụfọdụ nọ etu a nwa na nke bata edem ya, o nwere ndị bụ na inspiration ha bụ na ha ga-afụ ya artificial mee ka telivishọn agwa ya trans nwee mgbe ya asị ha kwube etu a mgbe ụfọdụ ụlọ eburu ụlọ ahụ eke buru oge anyị nwee ihe dịka dream, that dream abụrụ ordinary dream, in fact ọ ya ebe ụfọdụ ga-anọ ebe a anụ voice, ụfọdụ ga-anọ ebe a fụ afụ ma ọnụ anụ, ụfọdụ nkwado ihe na-akpọ intuition perception, that is ime obi ha agwa ha okwu, and once ọ na-agwa gị okwu ị na-eput into practice ọ na-adị clear. Ana m achọ ịgwa gị ihe na-eme m, o megidere and develop my intuition na ihe ọnwụ na obi m gwara m eme eme adị mme ọ dị aghọmahịa ịghọtara ya. A na-azụ obi azụ onye na ahụ ha megido asị m nwa mba nka ha megido mba nka sometimes ya mara ebe ha na-ele di gị mana ha ga na-ele di gị gradually ka nwa one thing happen. Sometimes last year ka m bịa bụ na hama na-agwa ndị producers, the directors of Nollywood movies that na ha ejigo script ha na-ede wee duhie ọdụ ndị mmadụ ụzọ site n'inye ọdịnala bad name, site n'ịda art na onye ọrụ na-atụrụ nzu onye na-eme nsi na aja na village. I keep warning them that they should not stop acting that na ọ bụrụ onye metụba nzu ọ bụrụ onye ọdịnala mmadụ wee ike ịda atụ nzu mana ọ wee wicked soul na-ekwuchi ya ọ dịka na agba mmiri n'elu okwute. Gwakwa ụfọdụ n'ime ụfọdụ sị m yes na some of these stories m na-achọ ka ndị will not sell maka ihe na ọ bụrụ ihe ndị mmadụ chọrọ ka ha nụ, na ha nwa na-ede script based on ihe ndị mmadụ chọrọ ka enye ha, na ha ọ businessmen na ha chọrọ ime ike ego na ọ bụrụ ịtọkọta mkpụrụ obi ka ha bịa ịghọtara ya. So as a stage mgbe m na-eme ihe mmụọ wee sị m na mụ ji atịa fim ebe m na-arahụ ụla ka abịa mbọsị na-eme spiritual exercise ya ụla bụrụ masị m bịa atịa fim wee bụrụ ụzọ wee je atịa fim akpọrọ Rejected Staff, All My True Life Story. Ọ bụrụ na ị na-eso m n'eziokwu TV jee watch that film, ọhịa mere n'ime ndụ m ọnya mata m nwa ji wee bụ the legend out na that film. Enwere ọtụtụ ndị ọzọ prominent in this film nọ na that film, yes, like Obiokoli, Ruby Ojiako, My Humble Self, and the Njideka, and the rest of them. Now I atịa that film anwa then I bịakwa ọdọ sị m ozubere mụ atịwa film mgbe amara m ebe ha na-adrive meje. Now by then na-asị anyway ọ bụrụ ihe niile ka mmụọ gwara ya ọ enye anyị agwaghị ebe ị na-achọ ije, then keep acting. By then ana m echewe mgbe ha na-asị m atịwa na o nwere ike ọ bụrụ na ha chọrọ ka ndị na-elesi station ọzọ. Believe in me, I can tell you last 4 months amụrụ na m enwe eziokwu TV. So no mgbe adịkata film so na-produce after I produce that one day I know I'm that's it. He had the this film and they produce. I just go and open television station. Video. I was like, how can take all is possible? How come? Can you come missing what they go? Again, last time some months back in Ben announced only one idea what it takes to or connection with television channel. But I could be on a YouTuber. One of my friend where Nemo link onyelemo some contact him that contact from there step by step to cut the story short. Today Ezioku TV is alive.
the first ordinary television. So what am I saying? Here na no vision. Okay, today, as at yesterday, I'm going to be here, Marcus. I'm going to know this topic and treat. In fact, tomorrow, I'm going to be here, treat. Mana, mba na n'abalị, sị mmụọ ọkwa echi ga ihe ya akụzi echi, ọ ha ga-eburu ya bịa. Adị m eji akwụkwọ, adị m eji jota. Even when I was in charismatic Bible society and my society, also one of the speakers, adị m eji jota. Ihe ma wee kpọọ m brother na topic ị ga-treat ụbọchị dị etu a, period. Mana other speakers na-enwe odecha topic, odecha topic ya ọbịa break it down like into 5 branches. Odebe n'elu podium ebe ọ na-ekwu okwu. Okwugido one topic ọgwụwakwa otirikwa idea jekwa na tebụl ya nekwa anya ma the next line bidokwakwuekwa. Okwugidokwa gaa egido megido ọchọkwa egwukwanụ ochighakwa jekwa n'anya. But I can talk 2 hours. Nye m topic I can talk 2 hours. More na-ekwu, more the thing is flowing. I can tell you, it's a special gift. But I'm not checking what I that inspiration I get what here by going on create time. It creates time. Name spiritual exercise, very important. Also, God give you inspiration. Then for 21 days you go for 21 days you go for I want to see me. We put a sheet of paper. Can go why also can ditch on a man. We put our me full scap. They date you was in a video. They date 21 days again, my lapse. They 3 prayer requests. To go 200 naira when it came into 4. Tinye n'ime ya ba akwụkwọ anwa pechie ya. Ọ bụrụ na ị nwere altar, place that your prayer request and that money on your altar. That money will serve as ego ihe aja. Ị ga-eme ọgwa na ị nwere altar na be gị. Enwere ike itinye na wallet gị, ebe nwoke, ebe nwaanyị enwere ike itinye na handbag gị. Na-aga ofu every day, at the same time, set your phone on alarm. Ị na-eme etu ụmụ mmụọ ịkara ụmụ mmụọ agba, mmụọ ama na dị serious. Every 7 o'clock, alarm ga-aring ya, ịbịa. Ị na-abịa, ọnwa oge ihe emechi ụmụ mmụọ ruo another 7 o'clock anwa, ha abịago na ọ na-eche gị. Choose what time dị gị mma, could be morning, afternoon or night. Ị gogodo ọfa for that 21 days ugbu ana. Jee na altar gị ama n'ebe anyị debelu prayer request gị idere ịtọ with 200 naira itinye. Agwara m gị ichi itinye 200 ya dị 4. Ichi itinye 500 ya dị 4. Ichi itinye 100 ya dị 4. Mana ya jisi gị itinye from 200 and above bụ na ego Nigeria enwerozi isi. Ị na-ediri itinye ego ga-akpa mmadụ ọnụ ọchị. O nwere ihe a chọrọ joy. Ego ahụ iyi ejenye ndị ahịyọ imesi ya na ịmana ị nwere ego iji echu aja ịchọkwa eziokwu. Onye ka anyị si gị mee saraka. Gịnị bụ saraka? Saraka bụ ime ka ubi aṅụrị kpaa ihe Chukwu kere eke. Onye batara ụfọdụ nwere ike sị gị chụọrọ ụmụaka mere ụmụaka saraka. Anyị nwa na-agbada na mmiri na-ejikwa agbada na mmiri na-eme saraka na mmiri. Ihe niile na-agba azụ and all those water aqua life, aquatic life ka anyị na-eji atụrụ anyị. Ha na-eri iche na ha na-eto Chukwu. Ha sị Chineke ihe eze na jibarata na mmiri ya gasị eri ya. So ihe ị ga-eme bụ itinye ego dị n'isi na bụ itikwana 15 naira na 20 naira. Ụfọdụ ndị ahụ inye ha ụdị ego ahụ ha ma dị happy. Eburuzi onye jere enyu anyụ zọrọ asọrọ. So itinye ego ya achị ya anya from 200 and above. Tinye fọ anwa. So 21 days ya mee lapse. Mere data akwụkwọ ahụ everyday ya prayer request. Wepụta data ego anwa. Weruzie data ya prayer request ya nwa. Chọọ stainless plate dị flat. Munye ọkụ ka ọ na-apụ na smoke tiri ebe ọnụcha ya. Ebe ọnụcha dị arches efopịa. Were data ego anwa 200 naira into 4 anwa. Jee chọọ real beggars. Ị ga-achọ. Real beggars, care for different beggars. I believe we don't have the same location. Yes, but you have 4 different locations. Mgbe we as na-ego ihe abụ ego ihe aja. Ego ị kwesịrị iji wee gota saraka ma ọ mee gbuo ọkụ ma whatever. Mana nke a dịgoro cheap ọ bụ eziokwu at least you can afford 800 naira. Now, you were to baja. It works like magic. As long as you don't know, I can tell you whatever condition you are passing through now can be changed by spiritual strength. Oh, here I never we him more. Even if you get a one of what do you name? Those people who not even occultic powers. Na Budon Kanya women. Hana whole avenue. You want to hack at the game spiritual stuff. You want one idea.
ime obere ihe ịdịgo tired under 24 hours. Take out time 5, 10, 15 minutes, 20, 30 minutes for your spiritual exercise. And I can tell you, gradually, you will begin to elevate spiritually. I can tell you. Why you are here, you are saying, I want uncle again, I want to walk more, because spiritually, I sit down. By the time you develop spiritual wise, you will be operating in higher frequency. Now, even if the uncle is still tuning you, thinking that you are still in medium wave, or my money ever gonna short wave. So on a tune or made to return the mechanic again, had a measure operating at the same frequency. You may go upgrade. One day will more upgrade. One again, I know say I'm upgrade. Upgrade you get me. You may have upgrade. Onya one can allow waka. There's a baby. Na wouldn't go and I wouldn't go listen and I allow waka. Onya they more operating the dense region. Yes. And they more operate that the dense region and the Obuna go on where they more operate that dense region, near on a higher region and finer region from the light region. Morocco, you open all the mega effect because again, on full level spiritually. Yes, Guinea no full level because he may go upgrade. So whatever on they send the abroad for your own level. So they come to back. Come ever. You want to do an Kuzia, combination of our family. Send the message in WhatsApp 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Ka ọ dịkwa n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ekwuo m okwu ngosi n'isi ndị friends of the temple and children of the temple ya na n'isi ndị niile na-esonyere anyị na-aja anyị na-achụ n'ọnwa Ọgọst a na ndị enyi anyị ndị na-ahụ ha na-erecha ihe onyonyo anyị ha emetụ aka na share button. A sị na n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa a sị na ihe ọma ga-emere ụnụ a sị let there be miracle upon your lives n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazienụ ka ọ dịkwa na echi niile bụ ụbọchị eke n'oge awa nke eziokwu. Daalụnụ. Ndị enyi m ndị YouTube ị nwekwara ike inwe ihe irichikwa m from that my WhatsApp number ịma 0805 78 37 672 ya gazie ka ọ dị.